Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka nya bụ 1 million march a na-eme tata anụnwa na aba na-akọwazikwa na ndị uwe ojii na-agba ndị mmadụ anwụrụ ike na-agba n'egbe enu nke bụ na ndị na-eme nya bụ ngagharị sikwa na fa ya ana wee na-akpọ gọvanọ Alex Oti wee na-ajụ ya na ife aka fanafa kwuru na ọkwa ọgwara fanafa mee nya bụ ngagharị na nsogbu adịghị na si kedu ka ndị uwe ojii si wee pụta wee na-agbanyizi egbe enu na-agbafe anwụrụ ike. Unu ya abịakwa ka unu nụrụ ife Sowore kwuru ebe anụnwa unu nekwa n'anya na nke Sowore. Unu ya afụkwanụ nwanne Nnamdi Kanu onye nke a na-akpọ Emmanuel Kanu na tata anụnwa bụ Thursday 12 of March 2026 ka fa melụ ngagharị anụnwa na Aba nke dị n'Abia steeti fa wee na-akọwa na ifefa ji wee menya bụ ngagharị bụ ka e wee hapụkwanụ Nnamdi Kanu n'ime ụlọ nga na ọtụtụ ndị mmadụ si ebe dị iche iche wee bịakwanụ maka nya bụ 1 million march na si kedu ka esi wee pụtasị wee na-agbafe anwụrụ ike mbụ ndị uwe ojii na-agbanye egbe enu na-asịfa na fa medebezie n'ozugo na onye ọbụla nabazie n'ụlọ bie nke bụ na fa na-akọwa na fa ama nnakwa na fa emezubeghị ifefa chọkwanụ ka eme na Nnamdi Kanu nọkwanụ n'ime ụlọ nga na-ata afụfụ maka fanwa na fanwa ya nọkwa n'ilo wee na-anwụ okefa ka afụkwanụ na-ahapụrụ ya bụ Nnamdi Kanu n'ime ụlọ nga ka hapụ unu ka unu ga-efe Sowore kwuru. The people protesting here are the people who are requesting and pleading to the world to come to Nnamdi Kanu, the leader of indigenous people of Biafra, who was illegally sentenced to life imprisonment on the 20th of November. So the people protesting. This is Sowore and Fine Boy. So addressing the world, showing their solidarity to Nnamdi Kanu, the leader of indigenous people of Biafra. Listen to Sowore, the founder of Sahara Reporter. He's addressing the people in Abia State. So for ultimate viewers. And I'm a friend of Nnamdi Kanu. I'm also a friend and lover of justice. And I came here today against all odds to come and ask that Tinubu must free Nnamdi Kanu. No! Tinubu has no option to free Nnamdi Kanu. No! We want them when they got Justice Omotoso to send Nnamdi Kanu to jail. They can never stand. Yes. And they have now understood, but they have not learned their lessons yet. We are not here to make love business. I came here to identify with all of you in Aba, and all over Nigeria and all over the world. That until Oyendu come home, we are not stopping. Nnamdi Kanu, we are not stopping. So this is a peaceful march. And we have told the soldiers when we met them that it's a peaceful march, but it's their choice. So we are going to march, keep marching, no talking or singing and chanting. And you know why I'm here. I don't look back. We're live in Aba. Free march in Nnamdi Kanu march. Ndi Aba, here we are. Nnamdi Kanu is another savior. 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 Nnamdi Kanu is another savior.
Nigeria.